n'isi okwe ha okpukpu eburu n'ugwu okwe ha okpukpu eburu n'etiti okwe ha okpukpu a ga-etinye n'ala ya agbaghasịa n'ama ihe anyị na-ekwu bụ omemma jere mma n'ama omenjọ jere njọ n'ama maka na enyere gị ọnụ igwe okwu iwe chasị na ị ga-ekwukwu odogwu n'okwu a ga-ejiri ụzọ agụkọ eji ya n'anya agwọ nọ n'ụjọ onye ile aka nkụnkụ nọ n'ụzọ onye akpọla ya ụkwụ esi na ndị odogwu ịmaghị agbụgbọ ide mma dike na mba ọzọ chochie n'ama ịchọ ya okwu ozute gị n'ụzọ ọra gị ba n'anya okorobịa mgbe eruo na ya gosi anyị ihe iji agba mba ha n'ama ịwazere ala ọgba mba ka ịfụnanya esi na ị ga-echere agụ n'ụzọ ije na-agụ n'ụzọ gaa gị mbọ n'anya iche dike ije dike n'ụzọ jụọ gị anya ịfụnanya erute n'ọgba ozuzu anya chọwa bụrụ n'obi igwe ọchagha ụmụ igbo n'ala ndị ka Albert Odemena ebube dike gị ndị Mbaise Prince Elechukwu agbaghị dịka mbirike ndị ụmụ igbo Chief Mike Agụnenye Ugonna nke abụọ na ụmụna Chief Harrison Mabịakam Didike Prume mgbe ojii Chief Sonny Williams Abriketewa na ọfụ ụmụnze ihe awụ ndị buru ụzọ ọfụ mgba anya n'ama irute n'alụ m ndị gbawo amabilite dị mkpa ebo onye ajụ n'isi ajụ mba na-abụ isi ọkụ ka ị mara ọdịnala anyị ka m bụrụ bịa na ama ụmụ igbo ala ndụ nụrụ olu m ugomo kwegara m ugomo n'obodo ndị nke mara ihe na-enye m nkwado ka Chineke na-agọzi unu ugomo kwegara m ugomo n'obodo ndị ntibere igbo ọtọ na aka n'ama ndị na-ebu uche shiri agarịga